Oto dini Jesu. Tata bụ ụka nke 33 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Helen Egbuniwe na-asị happy birthday, na-enye Chineke ekene n'isi nyanwa na onwe ya na-elota mgbe eji were mụọ anya, n'isi Jacob ekwe ọgwụ, Every Oje na Greg ọ ga-amaka bụ ndị na-elota mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa nchekwaba Chineke odudu ya na ngọzi ndị a niile na ndụ ha. Rita na Felix Nwosu na-ayọ ka Chineke n'olu akwa ha gee ha ntị, bịa bụrụ onye ogbugbo ọgụ na ndụ ha na n'ezinụlọ ha. Emma na Tony Ikebodu na ezinụlọ ya na-asịkwa happy Thanksgiving, wee na-asịkwa happy birthday n'isi Every Oje na Helen Egbuniwe, ndị na-elota mgbe eji were mụọ ha. Onye na-achọrọ ka akpa afọ ya na-ayọ ka Chineke bụrụ onye mgbachi ya nọchiri ya na ndụ ya na ndụ ezinụlọ ya, wee na-ayọkwa ka ihe niile ya bụ n'obi ka ọ gaa ọfụma. Kimberly Nkechi Egbuniwe Ekweọgụ na ụmụ nwanne ya niile na-enye Chineke ekele, na-asịkwa happy birthday to mama ha Helen Egbuniwe, na-ayọ ka Chineke na-agọzi ya, na-echekwabe ya n'ụzọ abụ n'ụzọ o si were masị Chineke. Rita Nwosu na-ayọ nchekwaba Chineke na ndụ nke nyanwa. Ụmụ Helen na ụmụ ya na-asịkwa happy birthday n'isi Helen Egbuniwe na onwe ya, wee na-ayọ ka Chineke na-echekwakwara ha, na-agọzi ya. Frank Ọkpalaire na-ayọ ka ngọzi Chineke nke pụrụ iche bịa n'isi Helen Egbuniwe, ka Chineke nyekwa ya amamihe ihe niile ọ chọrọ na ndụ ya etu o si masị Chineke. Ndị Enugu Cultural Association of Southern California na-enye Chineke ekene maka ngọzi Chineke na-aga n'iru udo na ịdịkọ n'otu ndị otu ha niile na ezinụlọ ha niile. Ezinụlọ Boni na Uju Ezechukwu na-ekenekwa Chineke, na-asịkwa happy birthday n'isi Helen Egbuniwe, onye na-elotakwa mgbe eji were mụọ ya. Ifeọma Nwadike na-asịkwa happy birthday, na-enyekwa Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Ifeọma Ọpara Nwadike, onye nke na-elota mgbe eji were mụọ ya, were na-ayọkwa ngọzi Chineke amara ya na ojuju ya n'isi ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation na Chigozirim Children Care Support. Ijeọma Nwosu na-ewishikwa happy best birthday n'ụwa nke anụnwa n'isi Helen Egbuniwe, were na-ayọkwa ogologo ndụ, arụ ike na ọdịnihu na isi Helen Egbuniwe. Obinna na Oge Ọkọlụọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Gilbert Ọkọlụọ
Ụkamaka Ugo Anọchie, Ifeyi Nwa Ezemwaka na Nonye Okolue. Emmanuel Obiora na ezinụlọ ya na-ayọkọ maka mkpụrụ obi. Philomena Arinze, Francis Oba, Moses Okudo na Edwin Okpalugo. Osi na Stella Ofondo na ezinụlọ ya na-ayọkọ maka mkpụrụ obi. Dominic Ofondo, Augustine Ututo na Rita Ututo. Obinna na Oge Okoluo na ezinụlọ na-ayọkọ maka mkpụrụ obi. Augustine Ututo, Rita Ututo na Fada Julius Ututo. Rose Mmụọ na-ayọkọ maka mkpụrụ obi. Edwin Okpalugo, Caroline Ume, Daniel Mmụọ na Juliana Mmụọ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasa anyị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 19. Onye bịama ya na-enwe ube, onye bịama ya na-enwe ube. N'okwu aja remisa. Na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristi, unu abọọla chi. Ngwa tụgharịa n'aka nri na n'aka ekpe. Kelee nwanne gị ahụ, sị ya nwanna anyị bọọla chi. Kelee ya, kelee ya. Si ya ngọzi Chineke dịrị ya o. Si ya ọ na-ahụ na mmiri. Nwanna anyị na-ahụ na mmiri. Gọzie ya, gọzie ya. Okwu ngọzi dị n'ire gị. Hụkwasị ya nwa odibo Chineke ahụ.
si ya nwanne m ya rịkwara gị mma n'aha Jizọs. Ekele dịrị Chukwu onye kpọkọtara anyị n'ụlọ ya n'ụbọchị taa. Ọ bụ ya bụ onye si mere ya na-agbọ. Enwere m aṅụrị oge m nọrọ ha kwuru sị ka anyị jee na be Chukwu. Ị nwekwara aṅụrị ịbịa taa? Ka ọṅụ ahụ dịgide na ndụ gị n'aha Jizọs. Anyị bụ ndị mmehie. Anyị etosighị etosi iguzo n'ihu Chineke. Ngwanụnụ ka anyị rịọnụ ya mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m. Site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m bịarịọ, Maria dị ngọzi, Virgin na ndị mama na ndị nsọ niile na unu ụmụnna m, ka unu rịọbara Josef ụwa Chukwu anya rịrịọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga duru anyị na ndụ ebighị ebi. Onye nwanyị mebere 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 Otito dịrị Chineke n'elu kasị elu. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke.
Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Sekpụrụ gị, anyị sekpụrụ gị, anyị dọga ebube, dị anyị ekene gị. Okwu ebube gị. N'okwu ebube gị. Otito dịrị Chineke. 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 Onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ihe ebere. Anyị ihe ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa. Nara arịrịọ anyị. Nara arịrịọ anyị. Otito dịrị Chineke. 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 Nyere m nsọ na-ebuechu okwu nna. Ka anyị rịọ ha rịrịọ. Dị nwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị. Gị onye anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke oge niile. Site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ. Chukwu site n'ụwa tụ ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Malaki. Lee, oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka ha bụ igbugbo ọka. Ụbọchị ahụ ga-ere ka oke ite ọkụ. Ụbọchị ahụ na-abịanụ ga-erepịa ha na-ahapụrụ ha ngalaba ma ọ bụ mkpọrọgwụ. Ọ bụ Dinwenum nke igwe ndị agha kwuru ihe a. Ma banyere unu bụ ndị na-atụ egwu aha m, ka anyanwụ nke ezi omume ga-awara. Ọ ga-ewetara unu ọgwụgwọ mgbe ọ na-awakwasa unu. Okwu nke osebụl ụwa. Abụ ọma ihe anyị ga-aza bụ Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ. Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Azịza: Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Werenụ ụbọ akwara na olu abụ dị mma were Dinwenum ukwe ọma. Jirinụ opi ike na-ada ụda kwee ukwe n'ihu eze ahụ bụ Dinwenum. Azịza: Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Ka osimiri na ihe niile dị n'ime ya bigbọọ ụwa na ndị niile dị na ya. Ka mmiri niile kụọ aka ha. Ugwu nta niile ekwupụta aṅụrị ha n'ihu nke Dinwenum. Azịza: Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. N'ihi na Dinwenum na-abịa ịchị ụwa, ọ ga-eji ịkwụba aka ọtọ na-achị ụwa, jirikwa eleghị anya n'ihu na-achị ndị mmadụ. Azịza: Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Zanụ nso: Dinwenum na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Unu onwe unu ma nke ọma ka o siri dị mkpa na unu ga na-eme ihe otu anyị siri mee mgbe anyị nọ n'etiti unu. Anyị ebighị ndụ aghara na umengwụ mgbe anyị nọ n'etiti unu. Anyị erighị nri onye ọbụla na-akwụghị ụgwọ. Kama anyị rụsiri ọrụ ike, dọgbukwa onwe anyị n'ọrụ abalị na ehihie, ka anyị ghara ịbụrụ onye ọbụla n'ime unu ibu arụ. Ọ bụghị na anyị enweghị ike ịna unu ihe oriri, kama anyị mere nke a ka anyị wee tọrọ unu ezi ụkpụrụ unu ga na-eso. N'ihi na ọ bụrụgodu mgbe ahụ anyị na unu nọ, anyị nyere ya unu dịka iwu sị, onye ọbụla jụrụ ịrụ ọrụ erikwala nri. Anyị nụrụ na ụfọdụ n'ime unu na-ebi ndụ umengwụ. Ha bụ naanị ndị oriri,
ndị anya ha tọrọ n'ihe onye ọzọ, ndị na-achọghịkwa ịrụ ọrụ ọbụla. N'aha onye nwe anyị Jesu Kristi, anyị na-enye ndị dị otu a iwu, na-arịọkwa ha ka ha jiri nwayọọ hazie ndụ ha, mụta ịrụ ọrụ ka ha wee kpata ihe ha ga-eri. Okwu nke osebụla ụwa. Hallelujah, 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 Hallelujah. hallelujah, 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 hallelujah. Mụrụ n'anya n'ekpere oge niile iji wee nweta ike. Ị nwere ntụkwasị obi guzoro n'ihu nwa nke mmadụ. Aleluya, aleluya, aleluya. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ụfọdụ ndị na-akọ akụkọ otu esiri were okwute dara oke ọnụ na onyinye ndị mmadụ jiri tụọrọ Chineke àjà chọọ ụlọ nsọ mma. Jesu wee sị ha, lee, ihe ndị a niile unu na-ahụ, oge na-abịa mgbe a na-agaghị ahapụ ọbụna otu nkume n'elu ibe ya, ma a ga-akụdacha ha dum n'ala. Ha bido jụọ ya sị, onye nkụzi, olee mgbe ihe ndị a ga-eme? Kedu akara ga-egosi na ihe ndị a gaje ime? Jesu wee sị ha, kpachara n'anya unu ka mmadụ ọbụla ghara iduhie unu ụzọ, n'ihi na ọtụtụ ga-abịa were aha m na-agwa ndị mmadụ sị, abụ m Kristi ahụ, na-ekwukwa sị, oge ọbịbịa ya eruola, unu esokwala ha. Ọzọkwa, mgbe unu nụrụ na agha na-abịa maọbụ nụ maka ọgba aghara dị iche iche, ka ụjọ ghara ịtụ unu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ mezuo ma ngwụcha ụwa erubeghị. Jesu sịkwara ha, mba ga-ebu agha, eze na eze ga-ese okwu, a ga-enwe oke ala ọma jijiji na ụnwụ na ajọ ọrịa na narịa ọha mmadụ n'ebe dị iche iche. Akara dị egwu ga-apụta na mbara igwe, bịakwa nwee ihe ịrịba ama. Ma tupu ihe ndị a niile emezuo, ha ga-ejide unu, buturu n'okwu na ụka,
ha ga-akpọpụta unu n'ụlọ ekpere ha na n'ụlọ mkpọrọ bịa kpee unu ikpe n'obi eze na n'ọgbọ ikpe ndị isi ala n'ihi aha m. A ga-akpụta unu ka unu gbara m akaebe. Ihe m gwara unu bụ kpebienu n'onwe unu na tupu oge ahụ eruo na unu agaghị echegbu onwe unu maka ihe unu ga-aza, n'ihi na mụ onwe m ga-enye unu ọnụ okwu na amamihe nke onye ọbụla n'ime ndị na-emegide unu na-agaghị enwe ike iguzogide ma ọ bụ ịgbagha agbagha. Ọbụna nne na nna na ụmụnne unu na ikwu na ibe unu na ndị enyi unu ga-arara unu nye. Ụfọdụ n'ime unu ka a ga-egbu egbu. Mmadụ dum ga-akpọ unu asị n'ihi m, mana ọ gaghị efopụ unu ọbụnadị otu agịrị isi. Ọ bụ ndidi ka unu ga-eji digbuo ihe ụwa wee zọpụta ndụ unu. Ozi ọma kosebro ụwa. Ka anyị sikwe n'ozi ọma nke anata mgbaghara njọ. Amen. Nna ahụ na mmiri. Our part of the blessing on the end of the mmiri izo again. Ọrụ na ị hụrụ na mmiri izo kemgbe 3 days na ọ pụtara na ire ndụ. Ndị nwụrụ anwụ amasị mmiri izo. So it's part of the blessing Chineke na-eje enye anyị. Obi ọma ọrụ gị bịa n'ihu Chineke taa. Ịdị sure? Ịdị sure? Ọrụ na ịma na obi ọma dị gị kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọrụ na ụkwara gị mma nọdị ala. Biko. Amen and amen. Onye anyị bịara n'obi ya siri ike. Onye anyị bịara n'obi ya kara aka. Ọ bụrụ na ị bịara n'ụlọ ya taa, ọ bụ ya mere i jiri bịa n'ụlọ ya. Ọ bụrụ na ile anya n'aka nri na ile anya n'aka ekpe, ile anya na ugwu na ndịda, ile anya gburugburu gị, chekikwele o nwere ihe ị nwere ike icheta ị kwesịrị iji kene ya. Ngwa kelebe ya. Si n'ala ala obi gị kenebe ya. Maka na anyị bịara n'ụlọ ya ịbịa kene ya. Ugbu a bụ oge ekele ahụ. Si n'ala ala obi gị chemie echiche. Olee ihe ahụ ọ bụ mgbe ọbụla i chetara ya gasị asịkwana na ọ bụghị gị onye nwe m. Si n'ala ala obi gị kelee ya, maka na o ruru ekele niile, o ruru ọjịja mma niile, o ruru mbuli elu niile. Aha ya bụ ọtọrọ ngwugwu ndị iro m kere m. Aha ya bụ adịghị n'ije, ije ekwe ya ọgịga. Aha ya bụ o jere ubi n'afọ lọta n'afọ. Aha ya bụ koko omikomi m. Aha ya bụ deede ọnwụ egbu. Aha ya bụ ndị eri atụ egwu. Aha ya bụ agha eri. Ebube n'onwe ya bụ aha ya. O tiri fero mmanwụ bụ aha ya. Ọ tụrụ kapet n'elu mmiri wee gaa ya dịka ọ wụfuru iwe, ọ bụ aha ya. O jiri aka ya kewa osimiri, ọ bụ aha ya. Mgbe ọ gbadara n'elu ugwu, ya na-anụ wee gbaa eluigwe na amụma mmiri, ọ bụ aha ya. Ọ bụ ya bụ onye ahụ na-agboji ebili mmiri o were dere du. Ọ sị ya keep quiet, ọ dịrị quiet. Ọ bụ aha ya, ọ bụ onye anyị nọ n'ihu ya. Kelebe ya, kelebe ya, ọ nọ n'oche eze ya, kelebe ya, kelebe ya, kelebe ya. Ọ bụ ya bụ onye mere ijiri dị ndụ taa.
maka na ị marakwana ngwugwu ndị iro gị kere gị. Chineke abụ onye tọghere ya. Ọ bụ onye tọghere ya. Ọkwa ndị iro gbachaa ama ha, ndị iro mechara anyị plan, Chineke abịa gbara anyị ama wee kọrọ anyị ashịrị wee sị anyị lekwe nwa m abịala ha. Mgbe e mere ya na mmụọ, ya bịa kọrọ anyị ya na mmadụ, maka na aha ya bụ egwu a na-akụ na mmụọ na-agba ya na mmadụ. Aha ya bụ oje na mmụọ, oje na mmadụ. Aha ya bụ ọhụ zuru ihe niile. Aha ya bụ onye aha anyị na-akpọ otu ugboro ọzọ ugboro 7. Aha ya bụ eze ndị eze ọzọ na eze eze. Aha ya bụ eze ndị ọzọ nọ n'okpuru ya. Onye aha a na-etu ya karịkwara n'ihe ọ bụ. Tụọ ya aha, jaa ya mma n'ihi na o ruru ya. Welere m aka gị ahụ elu. Aga m asị ya mma mma, aga m asị ya mma, aga m ekele ya mma mma, onye nwe anyị meela. Aga m asị ya mma, aga m asị ya mma mma, mma mma Jizọs onye ebe. Aga m asị ya mma, aga m asị ya mma, aga m ekele ya mma mma, onye nwe anyị meela. Aga m asị ya mma, aga m asị ya mma mma, mma mma Jizọs onye ebere. Eluigwe na-etokwa ya, elu ụwa sị na Chukwu dị mma. Anyanwụ ụtụtụ, ọnwa n'abalị sị na ọ dị mma. Kpakpando nke igwe ha niile sị na Chukwu dị mma. Unu ndị jiri ọbara gbata, bịanụ ka anyị nye ya ekele ọma, ka anyị nye ya otito na ọ dị mma. Ezi nwanne m, ọ dịrị obi m mma. Aleluya, amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Kind of Diana. Taa bụ Sunday nke anyị na-agacha abịa nweta the last one. We are coming, anyị na-abịa na njedebe nke the ending of the liturgical year. Sunday na-abịa abịa wụ Sunday nke ikpeazụ na the church's liturgical year. And ọ bụrụ na ọ bịarutebe n'oge a, o nwere ka ihe ọgụgụ ndị a na-agụrụ anyị na-adazi. Ọ na-ada ọgwụgwụ oge, ọgwụgwụ oge, ọgwụgwụ oge, ọgwụgwụ oge. Mgbe ị na-anụ ọgwụgwụ oge, ka o si eme gị n'ahụ? Ọ bụ ajụjụ, it's a rhetorical question. Zaa ya n'onwe gị. Mgbe ọbụla ị na-anụ a na-agwa gị cheta maka ọgwụgwụ oge, cheta maka ọgwụgwụ oge, ka o si eme gị n'ahụ, ka o si eme anyị n'ahụ? Mgbe a ga-ebibi ihe niile, ọtụtụ mgbe m na-ele anya na news hụ ihe amege na Gaza. Otu ụlọ niile n'ebe ahụ esi were bọmbụ tụrie ihe niile. Njụ m onwe m na mgbe ọgwụgwụ oge ga-abịa, ọ bụ taa ka ọ ga-adị. Ihe niile anyị kpọrọ ihe ọma, ihe niile anyị lere anya si na heu ke bụ ya wụ ihe niile awụrụ nnọọ, a na-elezi ya anya ya wụrụ robots, wụrụ nnọọ disaster. Watching the news, ịhụrụ ahụ na hurricane mege na Jamaica, lee ihe niile turn oil upside down. Ọtụtụ mgbe m na-ajụ onwe m, ọ bụ taa ka ọ ga-adị?
anyị echele echiche azụ n'oge o mere n'oge Noah. All the beautiful things in creation, mmiri ele ha niile, ma mmadụ ma anụ ọhịa ma ụlọ ma elu ma ala. Mgbe ị na-anụ maka ọgwụgwụ oge, kedu ka o si eme gị n'ahụ? Ka ị si eche echiche gbasara ya? Ka m si eche echiche gbasara ya? Ọ na-eyi m egwu ka ọ na-eme m ka m yizi ọgọdọ m ike machie ya ike? Ọ na-eme m ka m bịakete Chineke nso mmụọ? Ka ọ na-eme m si ihe ndị a na-akọba akụkọ ufere? Ka ị si anabata ya? Ọgwụgwụ oge ọ bụ ihe a na-amara anyị mbembe ya na ihe ọgụgụ ndị agụrụ taa. Nke mbụ ewetara n'akwụkwọ onye amụma Malakai. Ọ na-agwa anyị maka ọgwụgwụ oge a, mgbe ndị ajọ omume na ihe niile ha kpakọtara ga-erepịa dịka nkekara akwa. Mgbe ndị ajọ omume na ihe niile nke ha jiri hibe isi ga-erepịasị dịka nkekara akwa, mana na ndị ezi omume na ha ga-ahụ ihe nke Chineke chakwasị ha. Ọgwụgwụ oge ọ bụ ihe a na-amara anyị mbembe ya n'ụbọchị taa. Mana dịka a na-ama mbembe ọgwụgwụ oge a, ọ bụghị ime ka ndị ezi omume wee were aka fanye n'ụkwụ. Pọl dị nsọ abịa na ihe ọgụgụ nke abụọ na-asị na dịka a na-ekwu na ihe niile ga-abịa na njedebe n'otu ụbọchị, na ọ bụghị ime ka ndị ezi omume were aka fanye n'ụkwụ were na-eche maka ụbọchị ahụ. No, Pọl dị nsọ sị mba, na ndị ezi omume ga-aga n'ihu na-arụkwa ọrụ ha na-arụ, were nwee ike na-etinye oke nke ha n'okike nke Chineke, were na-eme ya ka ọ na-adịwanye mma, were na-ahụta ihe ha ga-eri, ghara ịdị na-ezu oshi maọbụ ịdị na-etinye aka na ihe mmadụ ibe ha, maka na ọ bụrụ na ndị ezi omume na-ezu oshi, ha na-emenyere Chineke ha ihe ihere. N'ozi ọma dị nwe na Jesu Kristi a na-arụtụkwa aka n'otu ihe ahụ. Mgbe ndị mmadụ na-eto the temple, ụlọ nsọ, ka o siri maa mma, ka okwute ndị ejiri rụọ ya siri maa mma, Jesu asị ha, gebenụ ntị, otu ụbọchị onweghị okwute ga-anọ n'elu ibe ya na ihe unu na-ahụ. Na n'otu ụbọchị na-enweghị okwute ga-anọ n'elu ibe ya na ihe unu na-ahụ. Otu ụbọchị unu hụrụ ihe ọma ndị anyị hụga n'elu ụwa? Ị hụrụ ihe ọma ndị anyị hụga n'elu ụwa? Dịka Jesu Kristi si ma mbembe ya, o nwekwara ike otu ụbọchị, o nwere ike were echi, or nwanne echi, or next week, or in the next 100 years, or in the next 200 years, or even in the next minute, enweghị okwute ga-anọkwa n'elu ibe ya. Mana mgbe a jụrụ Jesu olee mgbe ọ ga-eme, Jesu azaghị ajụjụ ahụ. Maka na gịnị? The problem, nsogbu awụghị mgbe ọ ga-eme, nsogbu wụ ịdịkwa nkwadobe. Preparation is the problem and not mgbe ọ ga-eme. Enwere gwa na-eji akụ mgbe na Nigeria, ọ sị otu ụbọchị onye nwe anyị ga-abịa, ebere agaghị adị, ndị mmehie ha ga-etinye aka n'obi. Otu ụbọchị onye nwe anyị ga-abịa, ebere agaghị adị, ndị mmehie ha ga-etinye aka n'obi. Ha si lee ihe mmere onwe m, lee ihe mmere onwe m, lee ihe mmere onwe m, ha ga-eti aka n'obi. Lee ihe mmere onwe m, maka na gịnị? Mgbe amaga mbembe ya, anyị werele ntị anyị tụ ya ahịa. Mgbe amaga mbembe ya, ihe anyị dị afta bụ akụnụba nke ụwa na otu anyị ga-esi apakọta ya. Mgbe amaga mbembe ya, ihe anyị nọ na-eche bụ ka anyị ga-esi relax ya n'elu ụwa rie ihe gụrụ anyị. Mgbe amara mbembe ya, mụ na gị na-abụ ajụghị onwe anyị ajụjụ, wee bịakete Chineke nso, si onye nwe anyị, biko ele otu na-eme ihe a, achọghị m ịkwụ aka tinyere ọkụkọ akị. Maka na mgbe o mere, ma ụlọ anyị o, ma akwa anyị o, ma property anyị o, everything will lose value. Ọ bụrụ na o nwere ka ị kpọsara, enwe onye ga-azụ gị ya. Gị dashigo n'ihe ndị mmadụ agaghị ewe ya. Maka na gịnị? Onye ọbụla na-agba ọsọ ndụ ya gbanarị ikpe Chukwu ke na-abịa.
gbanarị ikpe Chukwu ke na-abịa anyị ọ ga-adị oke ebube ndị mmehie ga-akwa mma kwara gbanarị ikpe nke Chukwu nke na-abịa maka na mgbe ahụ onye ọbụla legezi anya abụghị the fancifulness of the world and life. Ihe legezi anya bụ ka m ga-esi azọpụta onwe m. Anyị gbabaga n'ime mmiri, mmiri agaghị echedo anyị. Anyị agbabaga n'ime cave, ọ gaghị echedo anyị. Anyị agbabaga n'ime ụlọ, chedo ha anyị. O nwere ebe anyị gbabara ga-echedo anyị maka na gịnị? Mgbe a mara mbembe ya, o nwere ike anyị aṅaghị ntị. Mgbe ọbụla a na-ekwu okwu ọgwụgwụ oge a, o nwere ihe ọ na-arụtara anyị aka. Ihe ahụ ọ na-arụtara anyị aka ọ bụ gịnị? Ikpe nke Chukwu. Ọ bụ ihe merenụ ihe oziọm azịza zara taa. A sị na di nwanụ m na-eji ikpe nkwụmọtọ abịa ikpe ụwa ikpe. Mgbe ọbụla a na-ekwu okwu ọgwụgwụ oge, ọ na-abụ giving accounts of our lives, accountability. Ndụ e nyere mụ na gị ka anyị si ji ya were mee ihe. Ọtụtụ mgbe we don't care. Ọtụtụ mgbe o nwere ihe ndị ọzọ dọga anyị ma tọga anyị, a na-amara anyị mbembe a wee na-adụ anyị aka na ntị. Mgbe o ruru na a ga-ele ndị ezi omume kewapụ ha n'ebe ndị ajọ omume nọ. Ndị ezi omume na ndị ajọ omume, ole ndị iche dị n'etiti ndị a? Ndị ajọ omume chere sị ihe niile gwụrụ n'ụwa a. Ndị ajọ omume chere sị ihe ga-enye ha obi udo nke obi bụ ịgbakọlata akụnụba niile nọ n'ụwa a. Therefore, ha na-eme ya, onye nọchiri n'ahụ ụzọ ha egbuo ya nwụọ, ha na-aga ebe ha na-aga. Onye nọchiri n'ahụ ụzọ ha ghọgbuo ya na-aga ebe ha na-aga. A na-ekwu okwu ihe gbasara Chineke, achọghị iji ntị anụ ya. A na-ekwu okwu ihe gbasara alaeze eluigwe, achọghị iji ntị anụ ya. Gị kwute ihe gbasara ọnwụ n'ebe ha nọ, ha sị gị na enyi ya nọgidegodo n'akụkụ ka anyị birigodo ndụ. Ọ bụrụ na ị jụọ ha, o nwere ike eso ha na ndị People's Club. Gị jụọ ha sị People's Club gwa m ihe anyị ga-eme echi, ha sị anyị biriwe ndụ. Anyị ruo echi anyị mara ihe anyị ga-eme echi, anyị biriwe ndụ. They don't think about tomorrow. Oh, I believe when I reach, I am man. That is the difference. Manandi ezio muma marana mowa abuyebo bibi mo werebe hane lanya yobona hane meba obu temporary and o nwere ihe kwuru site ha ebe a ọ bụ ka ha nye aka lee okike nke Chineke mee ya ka ọ dị mma were tụkwasị obi ha tinye n'onye ahụ kere ihe niile mara na asị na ha arụcha ọrụ ha n'ụwa ma o nwere ebe obibi ka ya mma n'igwe ma ọ wee ebe ahụ ka ha na-eje. Jesu na-adọ anyị aka na ntị taa na-asị anyị ụmụ m oge ga-eru ịhụrụ this temple you are admiring, that temple you are admiring, that property, that house, that whatever you are admiring, oge ga-eru mgbe ọ ga-eru, it will not have any value again. Everything will be destroyed. Mgbe o ruziri ọ bụ ndị ahụ werela aka ha konye n'ebe Chineke nọ bụ ndị ga-awụli elu were na-etisi onye nwe anyị ekele dere gị maka na inyere anyị amara iji fee gị n'ime mmụọ na n'eziokwu. Cheta maka ọgwụgwụ oge mgbe a gwara gị maka ya, mgbe a gwara m maka ya, kee ka anyị si eche echiche gbasara ya. Chineke na-adọ mụ na gị na-abụ aka na ntị maka na ọ bụ otu a ka o siri mee n'oge Noa agagharịa na-agba akaebe mmiri na-abịa ndị nọ na baa a na-aṅụ mmanya, mmiri na-abịa ndị na-alụ nwaanyị a na-alụ nwaanyị, mmiri na-abịa ndị na-eje business trip a na-eje business trip. Onye ọbụla na-emeke dị ya mma gagaruo mgbe o ruru onye ọbụla ndị Chineke kpọkọtara n'ime ụgbọ ahụ abaa. Mgbe mmiri bịaziri onye ọbụla bịazie na akụkụwa aka Noa mepere anyị ụzọ mana ọ dịgo late. Now is the right time. Now is the moment of salvation. Now is the moment of repentance. Echi nwere ike dị late maka na ọ bụchaghị naanị mgbe e gburu opi ike, o nwekwara ike mụ na gị na-abụ pụọ n'ezi in the next 2 hours as accident emeela onye ndụ ya gwụrụ n'ụwa. Judgment follows. That is what the letter to the Hebrews tells us. Immediately after death, judgment follows. You go and give an account. O nwere ike wuru m taa, o nwere ike wuru m the next minute, o nwere ike wuru gị echi, o nwere ike wuru gị in the next 20 years. Onwe onye ji nke ya n'aka.
di nwa na Jesu Kristi na-adọ anyị aka na ntị na-asị anyị, ụmụ m, chetanụ chetanụ, ọ bụ eziokwu na ndị ezi omume na-agabiga ihe anya mmiri na ihe ụfụ mgbe niile n'aka ndị ajọ mmadụ a obi tara mmiri, mana Jesu si anyị na ọ bụ ndidi anyị ka anyị ga-esi na ya were nweta nzọpụta. Ekwekwala n'ihi na ihe na-esiri gị ike ga-esi n'ebe Chineke nọ wee jump out, awọ banye na mmiri abụọ, ya họrọ nke ka mma. Ka mụ na gị na-abụjisi ike, nọgidesi ike na ndidi na ekpere, ka anyị mara na n'ebe Chineke ka mma. O nwere ike fụọ anyị ụfụ ugbu a, mana emechaa ọ ga-adị mma. Nwachukwu, ka ndidi anyị duru anyị through this world of sorrow. Anyị na-arịọ Jizọs mgbe niile na-asị ya, onye nwe m, Jizọs duru m gafee osimiri uhie, duru m gafee ajọ ụwa nka, duru m gafee ịkwa akwa na-erojo, duru m gafee. Ọ bụ ndidi ahụ ka anyị ga na-arịọ n'ebe Chineke nọ mgbe niile. So onye nwe anyị, ekwekwele ka ihe isi ike na ihe anya mmiri na ihe ụfụ mee m na-echefuo gị, ma ọ bụ si n'ebe ị nọ were gbalaga. Ka anyị rịọ ọnụ dị nwere nke o nyere anyị aka mgbe ọbụla anyị chetara maka ọgwụgwụ oge, ka anyị beketa ya nso, si ya, onye nwe m, nyere m aka ka m mara gị, ka m nọrọ n'ime gị, ka m bie ndụ n'ime gị, ka ọ ga-abụ na mgbe ikpeazụ mesoro na ndị ahụ a ga-asị, batanụ ndị a gọziri agọzi nke nna m. Ka dị nwe n'anya onye kpọrọ anyị oku, kpọkọta anyị n'ụlọ ya taa, nyere anyị aka ka anyị chemie echiche na amamihe a nke ọ na-akụziri anyị. Udo dịrị unu. Ekwe metụ Chineke, onye maka ihe anyị bụrụ mmadụ, na maka ihe zọpụta anyị siri n'eluigwe gbadata. O nwere ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ. Ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, ọnwụ elie ya.
akwụkwọ nsọ siri kwuo. Ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Enweghị njedebe. Sekpụrụ etokọdo ya na nna na nwa. Kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ, Katọlik na Apọstọlik, ebupụta otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa abịanụ. Ekpere nke ndị kwelụnụ a na-agbara anyị ama taa, na-adọ anyị aka na ntị, na-akpọlatakwa echiche anyị azụ maka ọgwụgwụ oge nke ga-eme n'ụzọ abụọ. Mgbe di nwanụ m ga-abịa ịkpọrọ ndị nke ya, ọ bụkwanụ mgbe njem ndụ anyị gwụrụ n'ụwa a. Olee ebe a ga-ahụ anyị? Ọ bụ n'etiti ndị a gọziri agọzi ka ọ bụ na ndị a ga-achụpụ achụpụ? Ọ bụ otu anyị siri bie ndụ anyị ugbu a ga-akọwa ebe anyị ga-anọ. Ngwanụnụ ka anyị ga-eno ntị n'okwu a, ghara itoro akụnụba nke ụwa wee gafee ụzọ. Ka anyị were nụ mkpa dị iche iche anyị buru bịa tinyekọrọ na amara nke anyị na-arịọ iji kwudosi ike chee ha n'ihu Chineke ugbu a. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ndị niile na-ata ahụhụ, ndị a na-emegbu emegbu, maọbụ ndị a tụrụ mkpọrọ n'ihi okwukwe ha, ka ha nwee aṅụrị n'iketa oke na ahụhụ Kristi, anyị ayọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ọganiru mmadụ niile, ka ụmụ ogbenye chọpụta ụzọ ọhụụ ha ga-eji na-egbo mkpa ha, anyị ayọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosinụ m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ndị emerụrụ ahụ n'agha, ala ọmajiji na agụụ, ka ha nweta enyemaka nke mba ụwa niile, anyị ayọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe zara mbara mgbe m kpọrọ gị.
maka ezinụlọ kewara ekewa n'ihi ụzọ okwukwe dị iche iche, ka Kristi mee ka ha bụrụ otu n'ịhụnanya. Anya yọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị zam, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ọgbakọ anyị na St. Eugene ebe a, ka Chineke nye anyị amara ikwudosi ike n'oge ahụhụ na mkpa. Anya yọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị zam, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ndị niile kwerenụ gara aga, ka Chineke mere ha ebere, ọkachasị ndị anyị na-echeta na Jamisa dị nsọ nke taa. Anyị ayọ gị dị nwere anyị. Mgbe m kpọrọ gị zam, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọrọ gị. Ka anyị were mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee n'ihu Chineke ugbu a. Ka anyị rịọkwanụ Chineke maka onyinye nke ndidi. Through your endurance you will be victorious. Site na ndidi anyị ka anyị ga-eje enweta mmeri. Ngwanụ ka anyị rịọnụ Chukwu maka onyinye a. Jigide m, onye nwe m Jizọs, jigide m, jigide m, o jigide m, onye nwe m Jizọs, jigide m. Ọsọ gị arịọ site n'aha Jesu Kristi onye nwe anyị. Amen. Hymn number 161. Ọdịda dịrị gị, nna nkume ogbenye, anyị bịara dịrị gị, nyere anyị aka, ose bụrụ ụwa, madụrụ echiche madụdụ. O Chukwu bi n'igwe, ihe ọma
kasị eze elu. Ọbara Chineke, otu nwa Chineke, mụrụ sọ naanị ya, onye hụrụ anyị n'anya, ọ bụ ya n'obe, onye so. Enugu cultural, go to the back for your procession. Enugu cultural. O Chukwu bi n'igwe, ihe ọma niile o mere nke m nọ n'ahụ, maka ihe dum o mere iji nye ya ekele. Otito dịrị ya, eze kasị eze elu. Na nkume ogbenye anyị bịara n'iru gị, inyere anyị aka, ose bụrụ ha, onye nje mmadụ dụ, echiche mmadụ dụ. O Chukwu bi n'igwe, ọma niile o mere mgbe m nọ n'ahụ, ihe dum o mere iji nye ya ekele. Otito dịrị ya, eze elu. Anya n'iru m, mgbe m lere anya n'azụ m, nleanya n'iru m, mgbe m lere anya n'aka ekpe m, mbụrụ onye eziokwu, aga m ahụwa ihe ga-eme ka ngara Chineke. asị m na ị ga-ahụwa arịka gị ga-abụwa. Ka Chineke ji ike niile were ngozi. Ndị o nyere gị ga-abụwa. Ihe soro unu ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Dịka unu na ezinụlọ gị ga-abụwa. ozi ya bụrụ ebe mgbakwasị ụkwụ unu, bụrụ okpu eze unu. Ịma na akụnụba gị ga-abụ olele. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Nne m Jehana Chineke mma. Jaa Chineke mma, onye ọ gọziri gị Jehana Chineke mma. Jaa Chineke mma, onye nwere ndụ jaa Chineke mma. Asamone ga-ahụ lele. Asamone ga-ahụwa. Ihe ga-eme ka Chineke ezinụlọ gị ga-abụ lele. dịka unu bere ikele ya maka ihe ọma o mere unu, ka o were ngozi Ọlị na alụ ga-abụwa. o mezoru na ebumnuche ọma unu, ma were ngozi ya Ịma na akụnụba gị ga-abụwa. na Mmụọ Nsọ. N'anya n'inu gị, enyi m ole n'anya n'azụ gị, n'anya gburugburu, mana m kelee Chineke kere gị, kene Chineke kere gị, enyi m Jehana Chineke m, asị m na ị ga-ahụwa. Ihe ga-eme ka njaba Chineke. Nwanne m na ị ga-ahụwa. Ihe ga-eme ka njaba Chineke. Ndị o nyere gị ga-abụ nọ. Ihe ga-eme ka njaba Chineke. Ezinụlọ gị ga-abụ nọ. Ihe ga-eme ka njaba Chineke. Akụnụba gị ga-abụ lele. Ihe ga-eme ka njaba Chineke. Ọlị na alụ ga-abụwa. Ihe ga-eme Nne m ga-jaba Chineke.
Chineke mma. Jaa Chineke mma onye gọziri jaanụ Chineke mma o. Jaa Chineke mma onye o nyere ọmụmụ jaanụ Chineke mma o. Jaa Chineke mma onye nwere ọrụ gị jaa Chineke mma. Asamọna ga-abụọ. Ka o were ngọzi ya kpọbu n'okpu eze ka ebube ya gaa n'ihu Nne Fada ga-abụọ. na nwa na mmụọ nsọ. Ọ gọziela m Chineke si na ọ gọziwo m ebighị ebe. Ọ gọzila m nwanne m mana ọ gọziwo m ebighị ebe. Onye nwa gị ndụ nwanne m mana onye nwa gị ndụ gị ebighị ebi. Eze Chimulele, Eze Chimulele, Eze Chineke m, onye na-eme mme, onye bụ dike, onye na-aza m. Eze Chimulele, Eze Chimulele, Eze Chimulele, Eze Chineke m. Ọ gọziere m agọzi n'elu ụwa na o tinyere m jara. Ọ gọziere gị agọzi n'elu ụwa na o tinyere gị jara. O tinyere m jara. O tinyere gị jara. O tinyere anyị jara. O tinyere Eze Chimulele. Eze Chimulele. Eze Chimulele. Eze Chimulele. Eze Chimulele. Ekele dịrị Chineke. Eze Chimulele. Eze Chineke m. Were onyinye onye na-eme mma. ịbịa gọzie onye na-eche m. ihe ọma o mere ọnọdụ m. onye njem ọnụ. Gọzi ya zụta ụnụ okporo nkwado ya. n'okpu eze. onye na-ata ekpere agọziri m agọzi ya. Ọ gọziri m agọzi ya. Odede m o tinyere m jara. Ọ gọziri gị agọzi ya. Chineke tinyere jara. O tinyere m jara. O tinyere gị jara. O tinyere anyị jara. O tinyere Eze Chimulele. Eze Chimulele. Eze Chineke. onye na-eme mma. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ. Kedu ihe m ga-emere Chineke ọdọbụ n'aka? Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ. Kedu ihe m ga-emere Chineke ọdọbụ n'aka? Ọ bụ onye ga-akọta tie mmeso ọma Chineke. Abụ ọma ka m ji bịa n'ere gị ya Chineke. Abụ otito ka m ji bịa. Ezigo soro m na-eto ya na-eto ya. Ọ dị mma soro m kebe ya. Ọ dị mma. Ndị nke Chineke bụ ihe ọnụ. Aga m akọ ihe Chukwu mere m n'elu ụwa. Ịhụrụ m n'anya Chineke karịsịa. Soro totobo mmadụ kpọpụrụ gị. ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpama ka mbe koro gị. Ọ bụ ịzọrọ m Chineke. Onye dịka gị. Eze igwe o abụ otito. M ga-eji wee kelee gị. Chukwu nna m abụ otito. M ga-eji gaa gị mma. O Chineke ede ma ebube gị dị ọkụ. Ihe o mere m. Ihe o mere m. Ihe ọ na-emere m. Ọnụ m ọ bụ ndụ o nyere m. Arụ ike o nyere m. Ihe ọ na-emere m. Ọnụ m ọ bụ nwa o nyere gị. Ọzụzụ o nyere ha. Ihe ọ na-emere m. Ọnụ m ya mere soro m na-eto ya na-eto ya.
soro m tobe ya ndị nke Chineke bụ ihe ọnụ aga m akọ ihe Chukwu mere n'ebe nna o ịhụrụ m n'anya Chineke karịsịa soro m tochakwa niile m bekọrọ gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpawa ka m bekọrọ gị ọkwa ịzara m Chineke onye dịka gị o ezigwe o onye dịka gị abụ ị ga-asịrị ofela ya ọ bụ ndị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị me onye ọ na-eme mma ọ na-emeworo m ihe m na-arịọnụ ya o ị ga-asị m efere ewo ogige emere m ihe ọ na-emere m ị ga-asị m efere ọdụm agba Juda na omeworo m ihe ọ na-emere m ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efere ike nkwa bamba o meworo m ihe m na-arịọnụ ya ị ga-asị m efere ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efere onye njewe nụrụ meworo m ihe m na-arịọnụ ya o ị ga-asị m efere ee ogige mere m ihe ọ na-emere m ị ga-asị m efere ya ayọrọ m ya ndụ onye m ndụ mmaji mmaji ị ga-asị m ee emere m ihe ọ na-emere m aleluya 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 amen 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 aleluya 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 amen amen amen. gọzie ya ka ọ dị mma ịnara ya. Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Di nwenụ biko lekwasị anya na aja nke a anyị na-ehunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebe ebe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu.
ka anyị nye n'ụdị inwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ m o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere na ihe omimi nke ngafere rụọ ọrụ ha dị ịtụnanya, ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọpụta anyị, bịakwa kpọbata anyị n'otito nke ya, nke mere eji akpọ aha anyị ugbu a abụrụ aghọtara aghọta, ndị ụkọchukwu nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị agbatara gị, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ebe niile. N'ihi nke ha anyị na-eso ndị mama na ndị isi ime ọma, ha na ukpu eze na ike ọchịchị, nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwu otito gị akwụsịghị akwụsị, na-ekwe. Hosanna, enu kasienu, Hosanna, Hosanna, nsọ nsọ he, nsọ nsọ he, nsọ nsọ he. Hosanna, enu kasienu, Hosanna, nsọ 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 nsọ. Ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye gị ekele, nyawaa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, n'aharanụ nke ha rienu ya unu niile, ke abụ ahụ m, ke a ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele bunye ya ụmụazụ ya na-asị, na-aharanụ nke ha ṅụọnụ ya unu niile, ke ya bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ, ka e were gbaghara njọ ga na emenụ nke ha na ncheta nke ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe ha anyị na-eme ugbu a. Ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị achụnyere gị achịcha nke a dị ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị Leo na archbishop anyị Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to you, Lord, forever and ever. Amen. Ụmụnne m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ sebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na nje oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu.
elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee dị nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. $55, 55, 55.
number 1. Hymn 1. Kano igaye wendo nimege abo majadendo achicha ineni gwebia abo machicha dendo achicha dendo sineni gwebia onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ezie onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ anyị rịọ ha rịrịọ dị nwenụ anyị eriela ahụ na ọbara Kristi nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya anyị ji umeala rịọ ka ị site n'emume nke a mụba ịhụnanya gị n'ime anyị site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one nke ahụ maka ndị lectors. Anyị amaghị ọkụ a ụbọchị ụka gara aga. Ndị niile bụ lectors na ndị niile na-agụ ihe ebe a n'ụlọ ụka unu niile no exception ụbọchị ụka ọzọ agbasa ụka 12 unu ga-ezukọ, unu ga-enwe nzukọ. Ọbịa ka eji ama ọkwa ya eri oge na ọ bụ nnukwu ihe dị mkpa onye ọbụla kpọrọ onwe ya lector ọ ga-abụ ebe ndị kwaya na-anọ ka ọ ga-abụ ụbọchị ụka ọzọ ma ọ gbasa ụka. Etu anwa ka o si wee dịkwa nke a bụ maka ndị altar servers, ndị nne na nna ha agbasa ụbọchị anwa ka ụbọchị ụka na-abịanụ unu ga-enwe obere nzukọ ozigbo emechazie anya ụmụaka ndị niile na-serve mass ekwu na unu ya emekwa practice ụbọchị anwa. Ọlọyudeze na ezinụlọ ya sị ka nkeneri ya ndị kọmuniti anyị niile oge ugbu a ha nọ n'uru maka ọnwụ mama nyanwa nke ka nke ndị niile rụrụ onwe ha ụka were pụta were soo ha ụbọchị Fraịde anụnwa akara ụka maka mamụ ya wee kwanyere ihe ugwu n'etiti anyị n'ụlọ ụka ebe a na nke ọbụla n'ụzọ abụ n'ụzọ na a na-ayọ Chineke ka ọ kwụghachi unu mmaji
gọzie unu. N'ofu aka nwakwa ana m akpọnite Veronica Obialọ ka ọ kwụrụ ọtọ, na-akpọkwa Eukeria na Aloy Udeze ka ha kwụrụ ọtọ pụta, and Edith Eze ha ọnụ ya. Edith Eze, okay. Ọ bụrụ na dịka anyị si makwa ọkwa Eukeria Udeze, Veronica Obialọ na Edith Eze, ọ bụ mama ha arapụkwalụ. Aloy wee bụrụ ọgọ ya nwaanyị rapụ, so ha kpara akpa were nawa. Nke bụ ụzọ na-adị 95. Ọ sịkwa ya na m tọgụ na ndụ na mma atọgụ n'ọnwụ. Mama Eukeria dị 93 were nakwuzie ya after 2 weeks. Akara ụka nke Aloy mama ya last Friday, ọ ka na-atọkwu ya o. Ụbọchị Friday a na-abịa na wee bụrụ nke onye nke mama Eukeria na mama Veronica na Edith. So ha na-ayọkwa anyị niile ụbọchị Friday biko ka anyị bịakwa nọnyere ha wee kwanyere mama ha ugwu ikpeazụ n'ụlọ ụka anyị ebe a. Daalụnụ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers, if you are here, please may you stand in this church with us. First time worshipers, onwere onye anyị nwelu. It looks like tata gba aka. Kopụrụ n'onwe unu aka. Kịta za ana m ayọ Deacon Francisco ka ọ fụta, asking Deacon Francisco to come out here. You don't have a choice. Ihe nji isi ka ọ pụta bụ ụfọdụ n'ime anyị elotie, ụfọdụ n'ime anyị amụ ya na St. Cecilia. Oge anyị nọ ebe anwa ka ọ na-eje njenje ebu Deacon ike anụnwa nwanne anyị nwoke Maazị Ụfọndụ nọ n'enu ya now. Nyanwa echigwene Deacon ọtụtụ arọ gara aga na-alụ ọlụ ya. Kịtazi nyanwa na onwe ya na-enekọta. Is that the south here? Yeah. Yeah. LA. You should be understanding Igbo. Yeah. So Kita ya na onwe ya na-enekọtazi the southern region LA here. He is the deacon in charge. So nyanwa ka ọ dịara tu isokwu sị yes. Ụfọdụ na ị na-eme ọfụma ma ọ na ị na-eme ọfụma. Ọ nyanwa ka ọ dị alụ mana a gwara nya nke aha oruhu na ya oruwe ya egbube m ya. Yeah. So I told them you cannot do that because I'm going to fight you. Yeah. So ọnya ka m si anyị wee pụta ka anyị kene ya ka o kenekwu anyị. So if you want to say a word to them. I just want to say thank you for a beautiful celebration. I enjoy being here. I remember those celebrations from St. Cecilia, and I always enjoy those celebrations. I want to thank Estela and Osi for inviting me to be here. This is a beautiful community, and I hope that this is not the end, but the beginning for other couples, to get invited to be part of the diaconate formation, Make a discernment. Maybe God is calling you to be a deacon, okay? And I'll be here to help you in that process and to give you all the information that you need. So you'll see me back again. Thank you. So thank you, Deacon. Ofu aka anwazi, anyị na-ekene ụkọchukwu du anyị n'ụka tata ka o si edukwo bụ ụkọchukwu Maslenus Mbata ka anyị kụpụkwara ya aka. Daalụnụ.
ana m esokwe nna ya ukwu na-asịkwa unu ndalụnụ, Chukwu gọzie unu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna, na Nwa, na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, ka anyị lawa n'udo. Two, three, 7.